Bikonu, ọ bụrụ na ị nọ n'obodo Sauti, steeti ọbụla ị nọ, saịdị ọbụla ị nọ, ọ bụrụ na o nwere ife na-eme saịdị ahụ gbasatalụ nwoke be anyị, anụmanụ nwoke be anyị na anụmanụ nwaanyị obodo, biko drọpụọrụ m ozi a na comment section or na direct message ka m nwee ike gbasaa ozi a na efere mba ụwa. O nwee ife ị nwetarụ nta akụkọ ị nwetara na o mekwara ebe dị otu a ma ebe dị otu a, nwoke be anyị, anụmanụ nwoke be anyị, nwaanyị obodo alapụgokwu anụmanụ nwoke be anyị, nwaanyị obodo gbukwana ya, nye bọtụlụ ọta, bụrụ egie, chụpụ ya n'ụlọ, kagbuo akwụkwọ ya, mee nke anything ọbụla bụ ife mmerụ gbasatalụ nwoke obodo na nwaanyị obodo, that's nwaanyị, anụmanụ nwaanyị obodo na anụmanụ na ịja ụmụ nwoke. Drọpụọrọ m nta akụkọ na comment section, drọpụọrọ m na message, send m direct message, WhatsApp m dị ebe a, sendere m WhatsApp, gwa m nekwa ife na-eme na steeti a, na nke na-eme na steeti a, na nke mere ebe dị otu a, na nke mere ebe dị otu a. Steeti m nwanụ nnụtakwa nkwuo, steeti gị nwanụ ịnụtakwa ife na-emegasị gbasatara ụmụnne anyị na ụmụnne na gbasatara ụmụnne anyị na ụmụ anụmanụ Delilah ụmụnne anyị ji eli na n'ikpufa, gbasatara ụmụnne anyị na ụmụnne anyị ụmụ nwoke, ụmụ anụmanụ ụmụnne anyị ụmụ nwoke na ụmụ anụmanụ Delilah ụmụ nwaanyị obodo. O nwere ozi ị nwetara, drọpụọla anyị ozi, drọpụọla anyị ozi na akara mgbasa ozi a ka anyị gbasaa ya ka ọra na eze na-anụ, ka ọra na eze na-anụ ife na-eme na Sauti. Ọ bụrụ na anabayalụ bụ na stori dị adị nke mbụ ụwa na even before amụọ m, anabayalụ dị n'isi ụmụ nwoke be anyị. Anabayalụ anya is too much. Si n'ebe anabayalụ anya, put a stop to anabayalụ, put a stop to anabayalụ. Ije Zimbabwe ịmụọ iyalụ, ije Malawi ịmụọ iyalụ, ije Namibia ịmụọ iyalụ, jee Swaziland ịmụọ iyalụ, jee Zambia, jee Congo, jee Uganda, gaa iyena ifena go DRC Congo, gaa iyewa obodo dị iche iche, SADC as a whole. Nka obodo nọ si n'akụkụ obodo South Africa, eje obodo Igbo eje mụọ ụtụ onye ọcha lapịa, jee America jee mụọ ụtụ onye ọcha lapịa, jee obodo dị iche iche. Gịnị na-emedo ụmụ Igbo, ụmụ nwoke be anyị ka ife ka ihe ma akpọzite ya akpọ chairman anọ ọnụ na ngada anyị na-ekekwe n'ihe elili, oge elugo anyị na-ekezi elili. Ọkpata na okpu na be anya anaghị arụ ọrụ ka ọrụ kpata na ịmara emetụrụ onwe ọchị ịpụta ewuo azị gbakwa unu.